Ideato. I'm 30. Ewo 30. Yes. Well, gịnị ka ekwere n'ime anya abụọ? Eye contact. Yeah, anya. Eye contact. Itiri aka anya gị ya anya ụmụ nwanyị. No, it's for because I want my anya. Soro English ị na-amaghị asụ bịa mechaa n'ọrụ ya. Spell or is for. Spell it. Eh? Spell or eye contact. Spell it. Spell or is for. In life. Huh? I'm a me spell. Sige spell or ya spell or eye contact. The spell or is for. I'm a me spell. Sincerely, my yes spell. But Ebranga ị ga-ekwuli Igbo. And then at least so asụsụ onye ọzọ ị na-amaghị spell. Men aga na church achọmọcha. Iwe onye ebe I'm a Imo State. ebe n'Imo. Ideato not. Ebe ni ideato. Urala. Onye Urala. Ebe Kishna nọ ya na Italy. Italy ka ị nọ ihe a. Ewu nwoke ka ewu nwanyị. Oh, why? Gwa m eziokwu, iwu nwoke ka nwa. Be honest with yourself. Oh, why? Because I can gym and you know was security, so I need the body a little bit. Huh? Oh, why? Ị ga gym ibido ịrụ ọrụ security. Yeah, I don't na supermarket. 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 Supermercato, sì. Okay, makato. Aso. Anụ ụmụ ọkwa ịmụọla nwa. Mba. Ilubeji. Mba. Ebe n'Italy ka ị nọ. Ana m Italy. Ebe n'Italy. Ah, Reggio Emilia. Ebe na-Reggio Emilia. Castanova. Castanova. Ebe na Castanova. Ah, via San Lodato, 5. 5. Sambia. Lodato. 5. Ezigbo aha gị. Chizobam. Chizoba onye. Chizoba Nwosu. Iwe nne gị na nna gị ha dị ndụ. Nne m adọrọzi ọ nna m nne. Donno. Nne gị ọnwụọla. Amara m onye ọwụ, so amara m ma ọ dị ndụ ma ọ nwụọla, so ka. Donno. Okay, mo onye nne gị ewu. Kpọta ma nna gị. Yes, daddy m nne. Awụ. Ndo. I butela ọrịa mbụ ọrịa akwamiko gị treat ihe. No. I ga-eme shọrọ. No, arụga m ọrụ na. Enwere m life contract. Life contract dị ka gịnị? Tempo determinato. Ebere onye? Life contract, tempo determinato. Imega call ewele iwe. No, isi m nke dịka life contract. Life contract always saw temporal onye. Tempo determinato, like is anytime if I want born and children naturally na the company, I can resign by myself, so they can't fire me. Oh yeah, with tempo determinato. Okay. Tempo determinato. Ke ndị telempo na-eme ka ihe wa ọrụ ha.
Temporary determinator is a contract like you are working in this company. You in a run at this company. Like maybe Company for example, na fabrica, fruta. There's different type of company, but more argam na supermarket like security now. Here I supermarket in case and to secure some if somebody choice washi or anything, you know. Okay, that's the onye nche n'asụsụ Igbo. Okay. Onye nche, Temporary onye nche. temporary n'asụsụ Igbo onye nche. Onye nche n'iti. Ya wee ebube agụ ndị iti. Ebube agụ ụmụ nwaanyị iti. You want a vibrator? No, mba. Yes, I turn that touch here. I turn that touch here. Iji aṅụ goof. Baba, I supposed to get right. Ya na iji aṅụ goof. The man, Electric listen. Any cigarette. man like Electric cigarette. tend to me. Sịga wụ sịga. Anwụrụ nwa anwụrụ. I will be a guy, I come say you. It's a no, so that won't call like or talk ya to you. It's a no, it's a man, me, my No, corner. no, electric cigarette, like form of Nigeria shisha. No. Onye anwụrụ a na-akpọghị n'ọkụ. Anwụrụ a na-akpọghị n'ọkụ. How many minutes ka ị na-anọ n'elu nwoke before gị rituo? Anitaka. Listen, hey, listen. I will block you here and bring you down. When I got you here. How many minutes ka amara because when you go nwoke mega accept na gị na nwoke anọ igbu nwoke nwa n'aka gị na gị asụ na ọ na aka m ka how many minutes amara onye ga-ebuteli wait how many minutes I take wait use no, I don't carry minutes. okay ị na-anọrụcha hours ka ọ minutes hour ese Otele Rosanna kwuo n'okwu isi iji anọrụcha ole Like 2 hours, 3 hours. gị nọrọ n'elu nwoke No, I just going to change the style now. iwe complete boyfriend mother ịchụ onye ị na-egbu ya bụrụ na life m ka ebere nga aka m kpee gị nshi nga akpọrọ nwoke na mee gị interview mechaa gị ha mabụrụ jee ịbanye m lọ gaa la nwoke ibe m n'iyi jee lere nwoke ibe m tọkpọ m ya anya But anya no, ọ ihe mere nke gbasara okay, n'ọkọ okay. For onye dị example, nwoke ga-eji Chineke agbaghị ọkụ jere awa Chineke I oh will ihe marry a man now video from 12 o'clock. You finish around 5 o'clock. ihe Is it not an hours? bido gịnị from 12 o'clock ịsaghị ahụ amụ ka ị pụtara wee sa Tele Rosanna nne na nna ụnụ amụọla ihe ya ese iji anụ ha meni anwụtala m hey ụwọ ndụ ụkwụ iji nwechaa mọzụ n'ụkwụ ihe ọdịdị ji adọ gị Mba, achị ma ọ dịghị mba, onwe onye nọ na famili nna gị ara agbagha mba, mba. listen come ị Sorry, ga-eji sir. ile tupu gị ya don't try this nonsense with you abịaghị abịa ịtakụchi gị ezi awụ m onye tempela atụ onwe ihe gbasara me na tempela atụ iji bịa nga achịkọcha I don't joke here Sorry, if sir. it's easy for you to have a man with you why don't stay in that your country Italy then get nwoke abịa from that security kpọrọ gị atụ lụma don't come here to joke with me here is a pastor a church environment will you be laughing when you are talking with your pastor Sorry, sir. you don't do that to me again you get me don't try it Yes, sir. damn you Yes, sir. ị gara ụlọ akwụkwọ mahadum Nke wo mahadum that time. Aga m akwụkwọ bata akụzi finish so amara m nke wo mahadum university. Mba, ka obodo a nọ mụọ gị Imo State. ka onye kpọfere gị Italy
Brother Clement. Brother Clement, I will to you. Oh, uncle, but I am not channel like that now. Up of Italy, then all one could go not easy number. Eh, And I get that call. And I get abroad ka ha si wee bịa n'ụlọ wee sị gị that maka ị ga-eso wee pụta ka ọ ga-adịkwa ma ọ na-epụta so okay, that you can ebe wa like a joke or a name is zero to ship. abịa gwa dadi m ha na ọ pụtaga m ebe a ngụ akwụkwọ ịmago ụmụ ihe ndị a but anyị rutazi ebe a ụwa wụzie ihe ọzọ so Ihe dị ka gịnị ka ọ bụ achọ nke ụmụ Igbo naanị ihe a so that ha ga-eji amụrụ ihe maka ndị gasịrị aka akpọfe ha abroad. ọ chọrọ ka m bịa buru ọgwụ ebe a so ọ bụrụ ihe nkụ bịa ebe a Oke bịa buo ọgwụ. ka m bịa buru ọgwụ from Switzerland to Italy or maybe France to Italy. Then ejide gị echi gị nwụọ na prison then ya nwa na onwe ha akọzi akụkọ. Maybe ọ gbagbuo m n'afọ na agụmama nna m agaghị ama ebe nọ so ụjọ tụrụ m masị ya mba na agụmeme nwe ihe ndị a Iwe ezigbo mmadụ. Iwe so sị m ma m pụọ na be ya is okay.